echekwa na anya bụ okwu n'obigo ọkịta aka anya bụ okwu ka na-amanyite hei ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịọ na Chanị nwa Mgbafọ bụ aka na-achị Anambra steeti na ọmanyitekwa n'ọzọ gbasara okwu akwa ọkụkọ tiwara akị Ekehit na onye eze Jizọs. Ọ sịkwa na ndị a na-agwọrọ ndị mmadụ ọgwụ ego kafa nwee ego kama na fa agwọbeghọrọ onwefa kafa bụrụ elemọtụ bụrụ dankote sifa na-aghọrị ndị mmadụ na-anapụsị ndị mmadụ ego na ọ bụrụ onye na-akwa balo na-arụta 200 naira eweti anya weta 1 million ka e wee tieri oke ite na-anarụ ya ego ahụ fa wee tinye na nke fa nwere na-enweghịkwa ife dịka ọgwụ ego na ụna afụrụ mmadụ ite akpụtalụ na ọya akwanyefa ka fa buru baịbụl na nke ikpeazụ a hei na onye ekwetaghị na ọya ekwetakwara ya bịazienụ ka unu ife ndị mmadụ na-akọ Chanị nwa Mgbafọ na kọmentị. Ọ bụrụkwa m okolo ife m fụkwọrọ ka m wetara unu ụfọdụ na ebe ahụ wee na-atịa na nwa ya nwoke bụ Ụzọnna na ọya akwụsị ya iti mkpu ọtụ hei Ụzọnna obu ọtụ ka obu amụ bikonu alejedirio ebe ụfọdụ na-atịa na akụkọ niile ọ na-akọ ebe a nọọ maka nwa ya nwoke ka ọ na-akọ maka ya na ya jegoro zuo nke ya o wee bịa ịzụ nke ndị mmadụ ebe ụfọdụ nọ wee na-asị ya na ndị dibịa abụlọkwa nsogbu e nwere na Naịjirịa na ya jekwuru ndị ụka na ndị ụka so wee bụla a na-adịghị mma na onye na-aya ahụ feleti ahụ rivoyo na mmiri nsọ na ndị ụka ka egbu mmadụ karịa ndị dibịa ebe ụfọdụ nọ wee na-atị ya na ya kedu ife kpatara na ya na ndị udo na-achị ejebe okpuru ya bụ nwa dibịa nọ n'Igbo arịa mụ na onye nke ahụ jọrọ njọ wee karịa mmadụ ite anụ nwa ọkpụje ebe a na onye nke ahụ na-analụ ndị mmadụ 5 million naira wee na-etinyefa n'otu nzuzo hei wee sịkwa ya kedu ife kpatara na o jebe okpuru mampasị manụ na nke anụ nwa nọ na Igbo arịa mụ na ọ na-eme inu na anya bụ Chanị nwa Mgbafọ na onye nke bụ onye isi ndị udo na-achị bụ Emekai na ọ na-eme inu na fanụ n'otu nzuzo nke ahụ kpatara na fa ejebe okpuru ndị nke ahụ na ahụrụ bielu m n'ọkwa nghọrị na amara isi akpụrụ alụbatị na sịkpụkwa agha ndị nke ọzọ hei ebe ụfọdụ nọ wee na-asị ya na ya buru Ụzọnna ka o bujee ya ebe anụnwa Evangelist Ebuka Obi mepere a na-agwọ ndị ala hei na Ụzọnna n'idi ya bụ ụlọ ọgwụ ka enene ya mmarụ na ahụ adịzikwa ya na ya bụ Ụzọnna na-apụzikwa n'aka na nke ikpeazụ a na ọ na-eghezikwa isi ya ka ụmụ nwaanyị na ọ pụtara n'ihu akwụkwọ na-agwafa na si na-ezikwa anụ staịl ya na ọ na-eme inu na ya bụ papa Ụzọnna na ọ nọ ha afụ ụzọ ọfụghọ nwa ya o jee ka ọ zụalụ ndị nke ọzọ nke fa mụtara na ya bido n'ebe nwa ya nọ ka ọ wee zụbao hei ife na-ekwu na kọmentị woto karịkwa ebe a na-acha na-eri ife niile na nwa ya nwoke na ndị dibịa ndị ọkpụrụ ha ọkwa nke nnọtị ka m wetara na lejedirio anọkwọnụ m ebe ọ nọ m ife mfụkwa ka nkọrọ unu ịchọkwa ije ebe posturu ya ije na kọmentị ka ị were anya na ntị wee fụ na ọ bụrụkwa m ụkọrọ ị ga-enyekwu ya ego ka o were gwọrọ ọgwụ ego ọgba gwọrọ onwe nwee ego by himself mana ọ na-edere ego o wee gwọọ ọ na-agwọ ọgwụ ego ifu isi n'anya mgbe ndị nwaasị na-agwọ ọgwụ ego ọ na-agwụ ya etu a chụpụgara Dangote bụ chụpụ Elon Musk. We must rescue our youths. We must rescue the next generation. This is the crusade of what Apuga Onyaga na Nwanne. We must care for them all. Onyaga na Nwanne means also saving them from themselves. Saving the people from themselves. Because sometimes they can't help themselves. And they are trapped. They are trapped and they don't know any better. By the way, can do the principle of the Ogwu Ego, can do the science. Obulo onye na-akwapara ọkwọtazi Ogwu Ego, then ọkwara mmadụ bara on only 1 million instead of how? I'm just trying to understand. We must create the new person that will inhabit this. I know that party has become almost like business, but it must also be a platform for social crusade, social reformation. It's an association. We must stand by each other and teach our children to do something different. I'm looking forward to the day that even in the churches, we can get there and people are taught to be responsible Christianity. You know, you take your destiny in your hand. And we pray, we walk, we pray to God to bless the works of our hands. But you cannot go and cover yourself with duvet in the morning and expect God to come and serve you full English breakfast. No, now, he who does not work
Let's not eat. We must preach this. Let's have some conversations, serious conversations as a people. How to build a new society. And APGA, as progressives, we must be at the forefront.